Ụtụtụ ọma nụ ụmụ ọdịnala Igbo, eke ọma nụ. Anyị apụta n'ụla. Asị m ka Chineke tata ketara anyị ndụ, ketara anyị aga n'iru, ketara anyị udo, ketara anyị ọṅụ, kepụkwara anyị ndị ụchụ, kepụrụ anyị ndị osechegbu, kepụrụ anyị ndị akara ohere, kepụrụ anyị ndị mere n'iru kwampịtị n'azụ. Keke ketara anyị ha anyị eri ma kepụ nke eri anyị. Asị m ihe ọma mebela anyị na-eke n'orie na afọ na nkwọ. Anyị si anyị gbuo ka anyị gbute ihe ọma, anyị na-agba mbọ ka anyị na-agbata ihe dị mma. Asị m na ụgbọ anyị ji wee pụọ apụ tata bụ eke mara mma, mana nke anyị eji wee nata ya manarị. Asị m ihe ọma mebelu nwoke mebelu nwaanyị. Asị na ugogbu zuo ọchake, anyị si ka anyị chakee n'akara. Ka mmụọ na ndị ichie anyị na ezumezu anyị na chi anyị na ọra mmụọ niile anyị na ha so bịa mepere anyị ụzọ ụzọ ngọzi ma mechiere anyị ọnụ ụzọ ndị iro. Asị m onye chụọ anyị ya daa, onye fụ anyị rota nwa ya nwụrụ anwụ, anyị si ọzọ nwụọ. Si na anyị adị ka echi, maka na echi ada agwụ agwụ. Si na anyị azụ ka afịa, mana ya ana ka afịa. Si na anyị ejere obodo n'ala obodo. Anyị si onye gwọọrọ anyị ọgwụ ya saa n'ọnụ, ọ sachaa ya nwụọ. N'otu anyị si kwuo ya ka ọ ga-esi dị n'ọfọ na-eke n'orie na afọ na nkwọ n'afịa na n'ụbọchị na-anọ ise. Aka m bụkwa onye nke gị, Nwaada Agbarọma Ụzọ Mmiri. Chetakwa na abụkwa m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Tata bụ eke abịakwara m ka m na ụmụnne m wee tụgharịkwa uche ka anyị si eme na mbụ. N'ụbọchị gara aga, o nwere mbọsị m kọwara ọtụtụ ihe gbasara ihe ọ ga-abụ ọ na-eme mmadụ, onye ahụ amalụ na onye mmiri ka ọ bụ, na ndị mmiri na-enye ya nsogbu, na o kwesịrị ije eme gịnị, kwụọ ngọ ka ya na ndị mmiri dị na mma. Tata ihe m bịara ịkọwa bụ ihe ga-eme na mmadụ lụọ ọrụ mmiri mgbe ụfọdụ ọ da-aga. Mgbe ụfọdụ mmadụ lụọ ọrụ mmiri ọ da-aga. Ekwuru m na mbụ sị na ihe gbasara ndị mmiri dị very deep, na ọ bụrụ ife mmadụ ya pụta n'ofu ụbọchị wee kọwachaa anya. Ihe apụta nwa ofu ụbọchị kọwachaa anya, maka gịnị? Ihe gbasara ndị mmiri dị very very deep. Ọ ịkọwacha nke agba nke ata, mbọsị ọzọkwa ịkọwakwa agba nke ọzọ. Agba ka anyị bịara ịkọwa tata bụ ihe ga-eme na mmadụ nwere ike ime gịnị, ịlụ ọrụ mmiri ma ya agarọ. Na mbụ ndị mmiri bụ ndị nwere obiọma, mana ụchụ ha gbara mmadụ na-afịa arụ ime gịnị, ịsa. Ọnya bụ na onye ọbụla ga-adị careful ka ya na ndị mmiri si eme gịnị, emekọ. Ọ bụrụ na iji pastọ gị egwu egwu, eji na ndị mmiri gwu egwu. Ọ bụrụ na iji chọọchị egwu na egwu wit ndị mmiri, ha gbaa gị ụchọ fịara arụ ịsa, nke bụ eziokwu. N'enu ya na ndị mmiri bụ ndị nwere obiọma, maka na ihe niile dị mma bụ na mmiri ka o si. Ndị mmiri chi ịgọzi gị, ha gọzie gị, asị na ịgwọrọ ọgwụ mana ịgwọrọ ọgwụ. N'ezie na ife ga-eme na one of the things or some of the things na ndị m ga-arụtụ aka taa ga-eme na ọrụ mmiri mmadụ anyị aga. N'etufu obere oge, biko na mma na-achị azụ, chetakwa ka refresh memories ndị mmadụ, maybe ndị watchgoro that topic ebe m kwuru maka gịnị, ihe nwere ike ị na-eme mmadụ ọ malụ na onye mmiri. Ka refresh our memory, and then ka ndị na-watchiro that part ka nwee ike nwee gịnị wee sonyekwa na nke anyị na-ekwu okwu ya, ka nwee ike isi na ihe m na-ejikwa kịta wee mee gịnị, sonyekwa na ihe m na-ejikwa okwu ya taa. Ekwuru m na mbụ sị na ọ bụrụ na mmadụ bụ onye mmiri, na o nwere some things ga na-eme ya, o nwere some personal experiences ọ ga na-enwe, dịka inwe mmekọ nwoke na nwaanyị, ma ọ dịka ị na-afụ mmiri na nlọ, ma ị na-afụ eke na nlọ, ma ị na-afụ onwe ya ebe ọ dị ime, ma ebe o ku nwa na nlọ, ma ị na-afụ onwe ya n'etiti ndị mmadụ, weda ma ọ bụ onye ya na ya na-abụ bụ nwanne, ma ọ bụ onye bụ enyi ya na ụwa.
maka na ndị mmiri sometimes a na-eji iru onye ịma wee bịa gị na ihe ga-egwu na nlọ. Ekwuru m okwu ihe a wee metụchasịkwa aka na ihe ndị ọzọ dị iche iche. M kwuru okwu si na ihe ga-abụ mmadụ ọ na-eme mmadụ o ịmalụ na ịbụ onye mmiri. Ịbịazi n'ihe anyị ji maka ya wee bịa tata na ana m ekwu okwu ihe mere gị na ihe nwere ike ime na mmadụ ga-alụ ọrụ mmiri ka ọ hafụ ịga na anyị ekwukwa m na mbọsị ya m kwuru okwu ihe ọ ga-abụ na-eme mmadụ ọtụtụ ihe ọ ga-abụ na-eme mmadụ amalụ gịnị na onye mmiri mgbe kwuo okwu sị na ọ bụrụ na ị na-afụ ihe ndị a ejekwana je conclude esi gịnị na ndị mmiri na-enye gị nsogbu jegodi ji egbe afa ka ị malụ the exact thing ị na-eme maka na o nwere ife bụ na isi na-agba mmadụ like mmadụ ịfụ mmọnwụ na nlọ masquerade is either nọ ndị mmiri mụọ ndị ichie. So o nwere ike ị na-afụ ihe ndị a isi na onye asịrị nọ nka dutatị gị nwa gbara afa ije ka ije lụọ ọrụ mmiri ịlụchaa ya ihe na-ebe aka na-ebe. Nke mbụ bụ na mmadụ echukwara ochi ya na-aghasalụ mmadụ ọrụ mmiri. Mmadụ echukwara ndị ichie ya na-aghasalụ mmadụ ọrụ mmiri. Mmadụ echukwara arụsị dị na be nne ya na ikwu nne ya na-emebi ọrụ mmiri mgbe ụfọdụ. Ọ bụ na onye mmụọ ọdịnala dị na be nne ya ma ịchụkwarụ ha gị na ha na-aba dị na mma ịlụ ọrụ mmiri ha bịa gbarụọ ya. Ọ bụ na onye aja na be nne ya na-ana oke and ịchụkwarụ ha ịlụ ọrụ mmiri ha bịa gbarụọ ya. Ọ bụ na aja na ikwu nne gị na-anaghị oke ịlụ ọrụ mmiri ma gị chụkwarụ ha ha gbarụọ ya. Ọnụ Igbo onye arụ dị n'ụzọ ya na o nwere arụ dị n'ụzọ gị and ịkpụrọ ya bụ arụ ya bụ arụ akọwago m ihe bụ arụ na ihe ọ ga-abụ mmadụ ma ọ bụrụ arụ n'ọdịnala Igbo dịka ịnapụ mmadụ ihe ya n'ike, igbu mmadụ, ịdị na nwunye mmadụ, ma ọ bụ ịlahụ witi nwoke ibe ma nwaanyị ibe, ma isi na ike nsi wee dị na nwaanyị, ma mmadụ ịdị na blood relative ya witi ihe ndị ọzọkwa m kwuru okwu ya si na onye bụ ihe bụ arụ n'ọdịnala Igbo. Onye ọbụla mere this kind of thing ma mmadụ ime abortion ma ịkwanye mmadụ ka o jee mee abortion ihe abụ alụ. Ọ bụ na onye dị ụta mere ha n'ihe izi ọya emegodo ọya akpụgodo alụ jifọlụ ọrụ mmiri. Maka ihe na-ekwu ha bụ maka asị m na ọ bụ na mmadụ na-alụ ọrụ ọ da-afụ effect of ọrụ ọ na-alụ is either na fault ahụ si dibịa na-alụ ya n'aka ọ na o si onye alụrụ ọrụ n'aka. Ịghọtago? So n'ihe eme gịnị ihe ndị a niile bụ ihe ị ga-eme gịnị ihe adị sure na ịchụkwago. Ndị mmiri enwero nsogbu. Ndị mmiri bụ ndị ọya abụ ịpụtagodu ma iji hogodu ma inwegodo ego iji wee kwụọ ngọ wee buo ibu mmiri. Ị nwere ike ikpe elu ha ile ọma wee na-ayọkwa ha. Ha bụ ndị nwere obiọma. Ihe a niile gị na gị nwe ime ha acknowledge ịma na gị na ha ga-adị na mma. Ma ọ bụrụ na ịpụtasị na onwere ihe ha bụ na ha bụ idiot nke ma ọ na onwere ife a pụrụ ime ma ọ na-ịma mmịa ọ mgbe ahụ ka gị na ha na-abụ ga-enwe nsogbu. Mana ọ bụ ha na ị ga-ekpe ile ọma ebugodo ile ọma ka ikpelu ha eme gịnị ha enyekwa gị chance ma kwudoru gị ị na-afụ ego na-alụ ife ikwesị ịlụ. O wee bụrụ ya bụ na isiokwu nji maka ya wee bịa tata na-ekwu na-asị na ọ bụrụ na ọ dị ka ịma na ọrụ mmiri bụ marriage in reverse. Ọrụ mmiri bụ marriage in reverse. Ị na-aghọta? Ọ bụrụ na mmadụ chọọ ije nụọ nwaanyị maka na mgbe ụfọdụ ọ na-adị mma ịkọwacha ịkụzigide ihe ịma atụ. Ọ ya bụrụ onye anwa chefuo ihe ịkụziri o jiri atụ ịmalụ wee mee gịnị wee cheta ihe ịkụziri. Ọkwa ị na-aghọta ife na-ekwu? Now ọ bụrụ na mmadụ chọọ ịnụ nwaanyị welu binye sọsọ ya jebe ije nụ nwaanyị ma ọ kpọrọ onye akaebe sọsọ wee jebe ịnụ nwaanyị. Maka na ụfọdụ ndị mmadụ na-asị na ha ga-alụ nwa ọlụ mmiri ha n'aka ha. Ụfọdụ a na-ebelive kwa na ọdịbịa nwere ike ịkwụ ngọ anwa kwụ ngọ ahụ n'etiti ya nwa na ndị mmiri ya. Wee na-ajụ sị ọ bụ na mmadụ bi n'ijeje n'ụwa nwaanyị sọsọ ya wee binie wee jee ebe wee bịabe gị nwa na-ene m anya na ịmụrụ nwa mmadụ okorobịa binie bịabe gị sị gị na ọ chọrọ ịnụ nwa gị. Ọkwa ife ihe agwa ya bụ ya jee kpọta ụmụnna ya. Ọ bụrụ sọsọ ọ bụrụ ofu onye na-anụ nwaanyị nne ya ma nna ya ga-eso onye bụ nna ya ga-eso
ụmụnna ya ga-eso, ndị ikwu na ibi ya ga-eso, ewee nwezi onye akaebe. Onye ya bụ ihe dị required n'ịnụ nwaanyị, na ndị ga-eso mmadụ wee bịa n'ịnụ nwaanyị n'ala Igbo. O wee bịazie wee kpọrọ ndị ahụ bịa, amalụ na o nwere ebe o si apụta. Amalụ ndị a niile so ya wee bịa, onwe ndị nwechara roles to play that day ọ bịara ịnụ nwaanyị. Mana ọ bụ na sọsọ ya nwa bi n'ebe be gị si na ọ chọrọ ịnụ nwaanyị, ihe akpọnye nwa gị maka ịmara ma ọmụmụ ọkọ mmadụ ka onye na-egbu mmadụ ka onye na-akpa mmadụ. Nwere onye ga-akpọnye such person onwe ya. Ụtọ a ka ọ dị ebe anyị na ndị chi anyị na ndị ichie anyị na ndị arụsị anyị na ya so na dibịa dị n'ọrụ mmiri, maka na ndị chi gị na-eme gịnị, ha nwa nọ ọnọdụ, that is nna onye anwa. Ọchị gị ya eburu gị ụzọ wee kwuoru gị ọnụ gị na mmụọ. Ọ nna mmadụ bụ ihe na-asị ebe ejere ịnụ nwaanyị na anyị bịara maka onye dị ụta dị ụta. Ọ bụrụ gị nwa bụ onye jere ịnụ nwaanyị, ụta ka ọ dị n'ọrụ mmiri. Ama m na ị na-aghọta ife na-akọwa ọfụma. Ihe a bụ marriage in reverse. Chi gị anwa, and for chi gị ime gịnị, iso gị wee jee n'ihi echukwa chi gị. Ọ bụrụ na ichukwabe chi gị, gị na chi gị adịrọ na mma, o soro gị jee rụwa ọrụ mmiri. It is not possible. Chi gị anwa ihe echukwu ya. Ndị ichie gị n'ọnọdụ ụmụnna gị, faya eso gị wee jee kwụọ ngụ. Arụsị dị n'ikwu nne gị na be nna gị dịka ikwu na ibe gị, ọha nwa gị ga-eso. Dibịa nọziri ọnọdụ onye akaebe, maka na a na-anụ nwaanyị n'ala Igbo na mgbe ochie, mgbe fon na-apụtabe, onye akaebe ndị be nke nwaanyị chọọ izi ndị be nke nwoke ozi na o nwere ụdị ozi a ga-achọ izi na onye akaebe nke a na-eduje. Ndị be nke nwoke dị same thing. Ị na-aghọta? So na ọ bụrụ na ije na nke onye ọlụ, onye anwasị gị bịa ka ọ lụọ ọlụ gị ọlụ mmiri, and onye ahụ ekwuru okwu ịchụkwa chi gị, sorry to say, na-ene ya ọfụma ka ị hapụ repeat ya 2 times. Ka ị hapụ repeat ya 2 times. Aka m bụkwa onye nke gị Nwaada Agbarọma Ụzọ Mmiri. Dịka si kwuo na mbụ, abụ m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agba afa na-agbasi afa ike, na-alụ ọrụ mmụọ dị iche iche. Ọ bụrụ na o nwere ife na-agbagwoju gị anya gbasara ife nkụziri tata, ma ife ndị na-akụzi bụ na mbụ, ma ife ọbụla gbasara ọdịnala Igbo, biko dere m meseji na my WhatsApp nọmba. Ma ọ na-ịchọ ka agbalụ gị afa, ma ọ na-ịchọ ka alụ ọrụ gị ọrụ mmụọ, dere m meseji na WhatsApp nọmba m na 070 373 11663. Ngwa ka emesịa.